Ndị Igbo ekene m unu. Asị m ka nke echukwelu ya zelu. Anyị si ndụ mmiri ndụ azụ. Mmiri atara m azụ anwụra. Asa dara mma na eke, dara mma na orie, fọzara mma na afọ, fọzara mma na nkwọ. Ụzọ ahịa anọ nke ndị Igbo ji biri. Asị na ya dara n'Igbo na mma o. Ise ise ise. Dịka o si dị ka agbapụ na ya ọsọ igosi na ya bụ ife anyị ji maka ya wee bịa. Na tupu anyị aga n'igosi na ya bụ ife, ọ bụla nke a bụ ụbọchị izu gị, ị na-ejete afọ channel aya n'Igbo akwụkwọ ka baro ka like and subscribe o. Tinyekwa kọmentị, share ekwe ya, tụsa ya bụ ozi ka ụmụnne anyị dị n'ebe dị iche iche wee na ya bụ ife na-eme n'obodo a. Dịka o si dị, ihe wetara unu tata bụ nnukwu update dị oke mkpa. Mma nchọ ka onye ọbụla misie ya. Mma nchọ ka ị ga ya bụ ife, ị ga-esi ya bụ ife wetara unu gbasa maka ya bụ ife na-eme n'obodo anyị nọ n'ime ya. And nwere ndị Igbo na-azọ drọpụra ya on comment. Ụmụnne m, ọ na-abụ ekwekọ ama agba. Egechara m ihe onyonyo nwanne anyị nwoke a nke jefu MNK wee kwuo maka otu ọnọdụ ya dị, nke ekwero ka ebuje ya obodo oyibo je nekwa ya, ma ọ bụ ka akpọpụta ya na nke ndị DSS nekwa ya. Amụrụ m ka ọ dị unu na ntị, unu ya ege ya na ngwụcha ka m kwuo nkenke okwu. Unu mana mbe na mbezụka ahịa na aghụghọ na-adị na ya. Ndị kwuru okwu si ahịa egbu ebu na-egbu ebu na ọ na-ahịa egbu ebu na-atọ ya agbụ. Ọkwa ifuru sabụ otego mewere anyị ife, ndị kpọrọ anyị asị wee were ya na-anyụ anyị ịkpakwu. Anyị adịghị emekwuru onwe anyị ebere. A sị na na MNK na onye nwa mesịrị everything up, na onye mebiri anyị Igbo na o jikwa marụ mee nke ọzọ. Nsogbu adịrọ, enwere onye na-ekwuru ọnụ ya ebe ahụ. Kama ọ dị mwute na ụfọdụ ndị okenye anyị narụ mmụọ nwere ife ha kwuru tupu ha nawa mmụọ. The last statement of a dying man na-adị prophetic in nature. Ife dịka late Dr. Emeka Ezife, ọkwa dike n'Igbo Ukwu, former governor Anambra State, o make request si rapụrụ ya n'ọnwụ ya nwoke. O jee na kọtụ na Abuja si rapụrụ ya. Ife ọsọ si na-ekwu si n'ọnwụ ya nwoke na-agbanyeghị the intimidation. Emere ife ahụ o kwuru wee na mmụọ. Wee na-ajụ kedu ebumnobi ụfọdụ ụmụnne anyị ife adị n'aka. Are you with us? Are you against us? Unu akwụnyere anyị ka unu na-emegide anyị. Ọkwụrụ ma war veteran Emmanuel Nwobosi, unu echeta his 80th birthday na o kwụsị rapụrụ ya ka e were ya mee ya birthday wish. Ọkwụrụ mana o mechara na mmụọ, o nwere onye grant na ife ahụ okwu. Ma ndị ugwu ma ndị ofe mmanụ kpaa ntị, ife abụrụ mkparị nyere Igbo niile. Kee maka nna anyị ukwu Emmanuel Iwu Anyanwụ nara ana, onye isi ndị ọhaneze ndị Igbo nke nwụrụ anwụ. Ọ bụgo na nke ya dị politikal, ife anyị mabụ na o kwupụtara ya n'ọnụ n'agbanyeghị ụfọdụ ife nya bụ ọhaneze na-eme. Mana o kwụsị rapụrụ ya emeri ya o wee na mmụọ. Na ọtụtụ ndị gọvanọs na sinetọs nọ n'ala Igbo, ajụjụ m na-ajụ bụ kedu nkwụrụ unu? Ihe a ndị okenye anyị fụchara wee sịsị kpọnye ya, o mere arụ, kpọnyenụ m ya. Ada etufu mmadụ etufu, onye ka ndị ntorobịa ụfọdụ maka ihe nketa na ihe nrite unu kpachie ntị wee sisi jide ya ebe ahụ. Kee n'aka ndị eji ya, ọ n'aka ndị fụrụ gị n'aka ndị kpọrọ gị asị. Biko ife ndị wee na-eme ihe onyonyo a, ana m ayọ biko ọkwa onye nwa mesịrị everywhere up, ọkwa onye nwa metọsi ya n'Igbo, biko rapụ na ya ka ọ bịa clean o the mess. Ọ mmadụ nọkọta jee bọpụta pikchọ ebe ya na nwunye ya nọ na privacy, iwee nye obi wee share this picture. Ọ ihe ọjọọ na-egbu mgbu. Ị na-ajụkwa onwe gị ajụjụ ọ bụrụ gị ka ọ ya dị. Unu mana the easiest way esi enweta ọrụ n'obodo a, ọkacha ọrụ federal, nọ mgbe ị dị na-ayi ndị nke gị, mgbe ị gbadapụrụ ụmụnne gị. Ọkọsụ jee break, o rekruturu ndị ori na ESN. Rapụ na ya ka ọ bịa kọwaa, ndị igwe zuo ezuo ya bịa ka ọ zara ọnụ ya na ọma jụ oku ndị igwe kpọrọ ya. Ọ bụrụ nke a ndị politishan na-akpọbi ya akpọrọ anyị echebe echiche ọnwụ. Ka ebe m na-akọwa ụmụnne m, onye ka mma n'azụ? Onye nọ n'akụkụ na-enene mgbe ọ dị ka mgbe ọ bụrụ ọrụ, ọ mgbe ị bata na ring ebe a na-agba mgba. Ife nna ayọ n'ihe onyonyo a, biko ndị okenye ayọ na-anọzikwa ya. A sị na okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị, mana ajụjụ bụ ewu onye mụgo n'ọgbụrị? Ọ pụtazi na ndị okenye anọrọ ka ntọbana na nta ụmụazị? Onye ọ na-agbara nkịtị kwekwara ekwe o. A sị na enwere Igbo elite, a sị na ọha nwa ji ya, na ndị gọvanọs ji ya. Ọ bụrụ na ọ bụrụ unu ji eziokwu, prove on otherwise. Ka
ada adazi na-amanye okwu ọnụ na-akọ dịka akụkọ ụmụ nwaanyị. Kedu ndị ji ya nụ? Ọ ndị mmụọ ji ya ka ndị mmadụ? Kedu ndị ji ya nụ? Ka arapụ ya ka ọ pụta bịa separate the wheat from the corn, ka ọ bịa gbopụ ata n'ọka. Nigeria dịzi ka ebe wetara garri rice na sansan mix together. Look at an Igbo. Monday is gone. 3 years now. O nwere ife ji Monday eme. An Igbo dị just very peaceful. Without the presence of the federal government, an Igbo na-emebe ọfụma. Ndị Igbo na-eriju afọ. Abịa na economic index, unu na-afụ na South East bụ the lowest ebe a na-enwe poverty rates. Maka otu ọ bụ na onye ahana ọ na-agba mbọ na-eriju afọ, nye ka ejide unu mana ọnọdụ Igbo ada egbe mma. Mana ọ Chineke mere ugo eze. Nee ka an Igbo dịzi. Ọ bụrụ ife anyị ji aka wee metara onwe anyị, ife a ka eme du na Chike akụnyere mmụọ ebe a na-agba egbe, du na ọtụtụ mmadụ mmụọ. Anyị na-ajụkwa onwe anyị ajụjụ. Kọt asịgosi rapụ ya, aka jide ya. Anyị nwa bụ ndị Igbo jide aka anyị, jide famili ya, tie apart, jide legal team, dọsa, jide IPOB, dọsa. Ndị terrorists na-awa asị stronger because of their unity. Mana anyị nwa bụ ndị Igbo ijikọ ọnụ, ọ nyere anyị ka mamịrị nyere ọkụkọ. Onye ọ nọ na nzukọ obodo wee si ya na be ya na-agba ọkọ ka nọrọ ebe ọ nọ. Ịma na o wee fekarịa obi. Oh yes. Kedu ife ka na ebe ahụ eme? Onye edoziri obe ya ọ na-edozi obodo. Onye achịwuru obe ya ọ na-achị obodo. Ajụjụ chọrọ ịjụ. Onye nyu onye kpoo. A sị na onye mebiri, rapụ na ya ka ọ bịa dozie ife o mebiri, rapụzie na ya. Nọ ife anyị na-ayọ, ejie na ya ka ọ dị na mma, ka ọ ka ya amụkwuru na ọmụrụ nwa ebe ahụ. Onye agwa na be ya na-agba ọkụ, ọ nọrọ ebe ọ nọ, ma na onwe ebe ọzọ rụrụ ụlọ. Kịta enwe na different camps n'ọfịa niile dị iche iche. Enwe na kampụ ndị ntọ, enwe nke ndị politician, ha ji agba onwe ha mgba, witch hunting, enwe nke ndị ESN, enwere nke ndị secret shallow grave burial ground. N'elu hole a kịta anyị na-afụ n'ime ọfịa n'elu ya. Ọ ndị mmadụ gwuru ya, amara ebe tọ na-ele apụrụ ebe a na-atụnye ụmụ mmadụ, mbụ ndị ntọ. N'elu ya, amarozi onye bụ onye. Unu rapịa ọpụta kịta, ọ ya apụta kọwaa every camp nwe kọmando debere ebe ahụ. Onye ọ na-enye akaụntụ kampụ e nyere ya n'aka, kwuo mmadụ onye o rekritu ka amarụ ndị badu n'ori, ka amarụ ndị ji egbe e nyere ha wee banye n'ife adọrọ mma. Otu a ka anyị esi were chọọ ife daba na mmiri ọkpa ka eji achọ ya. Nya ka emegidere were maka self aggrandizement, selfish interest. Wee gbagide mgba ọfịa niile a na-eme nchekwa. Agbagide mgba wepụtara anyị Ebube Agụ, wepụta forest guard. Ha ncha niile nkọ kedu nke na-eme kịta? Maka etiti ire anyị ada aga, ọfịa anyị ada aba, nri anyị ada akọ. Mmiri ama na aboki ma efi ọchị aga. Ọtụtụ ụmụnna anyị gbapụrụ ọsọ aha 10 gara aga wee sigasịa Borno si ma Plateau wee gbadata. Mgbe a na-enwe nsogbu ebe ndị a niile, gbadata anyị Igbo si ka ha bata be nna. No place like home. Kịta ọsọ na-achụzi be nna, ebe ka ha ya agbaje Lagos, Abuja, ma ndị na-agbaje abroad jakpa. Ajụjụ wee bụrụ, ọkwa ndị nwe obodo ndị a doziri ya ka ọ ya adị? Ọ mmadụ ya edoziri gị be gị? Ọ mmadụ ya edoziri gị be gị? N'enu ka ọsụ mohu dị, n'enu ọsụ ihite ụkwa, n'enu lilu, ebe ndị adịgo destroyed. Ebe a na-enwe ethno-religious killing, ebe a na-enwe ethno-religious killing, ebe a na-enwe extrajudicial killings. Yet o nwere ife anyị na-ekwu, underground war na-aga, anyị na-eluzi the battle, ejide ndị ntorobịa anyị na-ana n'iyi. Ụfọdụ fara afa na-eme yahoo, ndị nke fara afa na-agba gwogwogwogwo. Ife anyị nọ na ya, kedu ife unu chọọ ka anyị nweta? Na ya ka ndị nna nna ha gwara ha how to conquer the war. Ha jidesie ya ike. All the security agencies ejidesie ya ike. Ọ bụrụ na anyị nwa bụ ndị Igbo ka anyị so na wee kpachie saba ka emega anyị arụ. Ofu onye aka ejego na azụnara ego. Mana ndị aka wee nwee afọ ojuju. Wekọrọsịa ụfọdụ dịcha week wee ticha na political post. Were ya na-agwa anyị anya na ntụ. Dịka onye bụrụ mgbe nna ya Ojukwu nọ, mbọsị bụrụ gboo mgbe ekwu eme nọ, Dr. Ezife mgbe ọ nọ ndụ, nwoke kwụrụ ọkwụrụ ekerezu, nwoke taa aka afọ ịchara ya. Ana m akpọ ndị igwe Nnewi, igwe Kenneth Orizu, nwoke agbadago mana enwe ndị nọchiri anya ya. Ana m akpọ igwe Amoosu, igwe Mba Ukwu, ana m akpọ igwe Ọnọ na Nkume, igwe Amaesi, na ọtụtụ igwe ndị ọzọ na-anọchi anya n'ala Igbo. Ndị eze, ndị ichie, kedu ebe unu nọ? Ka ebe a na-enweta ahọ mitin ka amanye okwu ọnụ. N'enu ka ala Igbo dị. Ana m ekwu ya na ụmụazị ya mụrụ kịta na ndị aka ya amụ can never forgive us. Ka dewenu be nna ka ọ dị mgbe e nyere anyị ya n'aka, anyị kwesịrị ime ka ọ dị better than we met it. Posterity will never forgive us. Ebe anyị na-eri ego kịta ka onye ahụ fọrọ, onye na-eri eri ka onye na-anara anara. Ma agụba ma ọkpụ isi, kedu nke ahụ fọrọ kịta?
ọ bụrụ na ị bụ onye ọchịchị na Igbo, achọrọ m ka iju onwe gị ajụjụ a. Ọ bụrụ na Igbo bụ be gị, o wee na-agba gara i wee na-achọ ịnwụ, kedu ka obi ya adị gị ma ọ bụrụ na otu a ka be gị dị? Ma gị mara amarụ na okenye ọbụla be ya adịrọ na mma. If you don't put your house in order wee nwụọ, ime nwekwa ezumike n'ụwa mmụọ. Ọkwa otu a ka ọ dị. Nenenụ ndị gọvanọ anyị, ndị chịrị achị, a na-atụ anya nke onye mebi nye bịa dozie, ka a na-enwe mitin kwuru mitin, nzukọ kwuru nzukọ, town hall mitin n'obodo ọbụla, a na-afụ ndị igwe in council, na-afụ ndị ọha na eze, different groups a na-agada ka e wee dozie ife mere mmebi. Ọtụtụ n'ime ha na-emecha akwa nkwụ ụmụ ha abroad. Ụfọdụ ụmụ ha kwara nkwụ na Abuja, ụfọdụ na Lagos, ụfọdụ na-ego na abroad. Onye chicha ojewara, obi a na-achịchago ha ejewara je na nwarị nkịta na US. Nnene egwu ndị gọvanọ anyị na-agba, unu ajụ onwe na ajụjụ otu a ka anyị esi mee ya wee nweta ya in a right way. Zisa ihe onyonyo a, aha m brother Paul Chigbo ka ọ dị. Well, I just came back from DSSS now. I went to visit Mazi Nnamdi Kanu, and the condition I saw him is not something to write home about. He's not well. I will continue to say it. The cardiologist, who is the person that has been treating Nnamdi Kanu, have told the DSSS that he cannot be coming to DSSS every time, every week, to be treating Nnamdi Kanu, that it is against their own ethics. He is a US American trained cardiologist consultant, and he said that he needs to have Nnamdi Kanu in his clinic at least to monitor him for 2 weeks. But the DSSS said no, that except his through court order. I can't see the reason why the judiciary should be allowed themselves to be used by the executive. We have seen the best international practices that once somebody is sick, even in a prison, and if you discover that the person needed to have the best medical practitioner, a consultant or a specialist, they will release the person. But the one of Nnamdi Kanu, the case is quite different. Is it because he's an Igbo? Is it because he's Nnamdi Kanu? It's only living that we face trial. Look at the letter written to the DSSS. Get this letter. Get this letter. This letter is being written by Heartland Cardiovascular Consultants Limited. The Onye G. Achilu, the medical director, and is a fellow, American College of Cardiology, wrote this letter to DSSS. And in the letter, he said, based on the symptoms communicated to me, I strongly recommend that he be brought to my clinic so that a proper medical focus examination, including necessary tests, will be carried out to address his complaints. This is a letter written to them. And based on this letter, the man said that the consultant said that he will not be going to DSSS to see Nnamdi Kanu. Dear Nigerians, is that the way of treating somebody? The judiciary is no longer being the judiciary we're supposed to know. Because once somebody, you refuse to release him, you refuse to reinstate his bail, Rico said that he never jumped bail, you refuse to send him to prison, where we have professionals, you detain him in the DSSS custody. And they don't have adequate medical facility to address his case. We'll continue to talk. I just left the DSSS now where I went to visit him. We'll continue to talk. Whether they like it or not, we'll continue to speak the truth. Nnamdi Kanu's health need adequate attention. Share this video. Make it go viral so that they will hear. They will know that yes, we are doing our best. That is the much I can say. That is the update. I just left him a few minutes ago and walked into my sitting room here. That's why I decided to let Nigerians know what is happening. As we speak now, Nnamdi Kanu is not receiving any medical attention. Thank you and God bless you.
The best of entertainment production. Ndị be anyị ekenekwanụ m unu dịka unu si wepụta oge unu igekwa ya bụ ife nnukwu ozi dị oke mkpa eji maka ya wee bịa n'iru akwụkwọ na Igbo Media bụ ebe anyị si wee na-wetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasịta maka ihe na-eme n'obodo anyị nọ n'ime ya, ana gbasịta maka nnwere onwe ndị Igbo na-azọ, ana gbasịta maka Maazị Nnamdi Kanu ladies. Dịka ị nụrụ ihe nwanne anyị nwoke kwuru n'iru akwụkwọ ka efi were ikwu n'udo nke gị asị gị kwuo ka efi were ikwu maka na otu aka o jedebe njọ ọ ya adịkwanụ mma. Ọgwụ na ọtụ ụmụnne m, achọrọ m ka unu tinyere anyị alụ nke unu ife unu chere n'iru akwụkwọ ikwucha ya bụ ife kapa arụsie ya kwurụta ụmụnne anyị ndị ọzọ ntị darụrụ nne na ụmụnne m kpọmọ na-ege ntị. Anyị na-ekene ndị nnekwu m si na-esoyere anyị esiri ngwa nke mesịa n'ụmụ Igbo.